mere rehearsal, but she rehearsed very well. And I know what is happening. Ọ bụ ụgha. Akwụkwọ dị ìṣòro ka ọ na-ebe ata ka mgbago ime ego ngalebe. Ọ bụrụ onye a na-egwu. DJ. Ọ bụ ụgha. Akwụkwọ dị ìṣòro ka ọ na-ebe ata ka mgbago ime ego ngalebe. Ọ bụrụ onye a na-egwu. DJ. Roll it on, roll it on, roll it on. Ka m gwa mmụọ ọzọ. Na wow. Hey. Onye si na ya bụ Timaya before ya watch out Timaya, let Timaya here. Look at Timaya here. Yes. Biko, madam, kpọrọ ụmụ gị. Eh? Ụmụ kara ahụ, the Christophers, one of the Christophers, na them. Hey! Kelegodi m onye ọma Arizona. Ụmụ kara ahụ. Chineke, ana m amụ aka ndị ezigbo ya, ọgwa ndị ka nna amụ aka ahụ. Asị o. The Christmas 2022 ọ dịrị nze. Anyị tọn ezigbo nwụkara ahụ. Anyị post the Christmas 2022 na ya go happen. Biko, onye gbanyere ife a na-achọ ụmụ ezi na 2022 ife gawa n'elu. Ọ na mgbe anwa chọpụrụ isi ya. The video run. Thank you very much. Anyị ga na-ekelekwa High Chief Okoro ahụ. The first referee ndị Rangers International Football Club of Enugu nwere. The general referee, a man of honor.